okwu na-agala ndị ji Chineke eje ọ bụrụ onye ọbụla ịghọtago bikos ndị ji Chineke eje ọ dụrụ izi ịghọta ebe m na-eje so na ibe m na-achọ ịkọwa bụ na na-aga n'iru o nwere ibe na-emene ka ọ nọ n'ofu iwe ka mma na one day ihe emeche dịkwa thankful to Chineke the thankful to life otu o si wee play out the way o si wee play ama na ọ dịrị izi ịghọtago ọ dịrị izi bikos na ịbụ ụwa kịta chọzịrị bụ chatagbuo ba chọrọ ya ọsịsọ mana ana m eme gị encourage cool down na o nwere ibe na-emene ịghọtago jee nwayọọ chekwudo Chineke obi na-emere ebe ị na-eme ụna ị nwere ike imenwu rapụziali Chineke ndị ọzọ na o mechekwa na Chukwu okike abịa ma ga-agọzi gị emechekwa ọ ga-aza gị nyaba ekpere ịghọtago na ọnụ ofu iwe mma bụ na mgbe emechekwa ihe abụ ewu na ị na-echigha anya azụ ihe ama ihe ekene Chineke otu ụwa si wee play otu ibe niile ahụ ma ups and down niile a si wee play